Urugono. And if you want my day, no woman. When you make come, if you didn't see, I can't coach you. I can you. You can walk on that. Where can you say? And I yes, I'm Ugochi tubelu. Welcome on oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị fọnda mbaki ndị oche erighị anyị fọnda mbaki. Fọdasi kala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Ulu Baịbụl bịa akwụkwọ akụkọ lezekwa chọọchị fa okpuru ụka adakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi oche. A sị na tata bụ nkwọ ga-akwọtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. A sị m onye ọbụla si ka o mee anyị na ọ karịrị anyị, ọrụ mmụọ na nnụ mmụọ meme na onye ama na ụlọ karịrị ya. Ọ ihe m kwuru. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome ka ụwa were anya ha wee fụ. A sị m onye echeche ihe ọjọọ ya eme anyị, a sị m onye ama onwe gọzie ndị na-agọzi anyị ma kwuruo ndị na-ekwuru anyị. Ise n'ụbọchị tata, maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Echiri m ọzọ Eze-Ana, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ more you should know about installation of Arusi part 3. Ihe ji chọ ka akọwa ya nke ịtọ abụ ka nwee ike kọwalụ ndị mmadụ ka a mara ihe dị iche na capital B na Ogbuefi. Ịghọtara ya? Maka na ọ bụrụ na ị na-egosi nwata awọ n'ikpe okwute, ndị Igbo tụrụ inu nna anyị ha sị gị na-emetụrụ nwatakịrị awọ aka ka ọ fụ ihe dị iche na awọ ya na okwute. Maka na ha yiri look alike. Onye ka anyị bịa ka anyị kọwara ụlọ ihe bụ iche na alụsị dị alụsịrịkwa na etu ezigbo alụsị si alụ ọrụ. Yes, anyị kọwakwa na alụsị evangelụ nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi, ezigbo alụsịkwa. Onye ka anyị ji bịa, mana bika anyị ma ọkwa dị mkpa. Ọ bụrụ na
na-echọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa aja mbunye na aja ịpụta ihe aja esigo onye bunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị emesigo nke ọnwa Eprel, ọ nke ọnwa Mee ka anyị na-akwadobe. Ọ bụrụ na ị chọrọ iso na nke ọnwa Mee, ihe ị ga-eme wee forward ọrụ m 3 prayer request gị, email donation token to the account number, ịchatịzie na WhatsApp ma gwazie gị other details I need from you. Onye abụ ihe ị kwesịrị ịma. My WhatsApp number bụ 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ka bụ ọkwa dị mkpa. Ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-alụ na any table television, maybe multi-choice, those Go TV, DSTV stuff, or Iroko TV, and any TV station, and they want to be showing our movies on your channel, please chat me on WhatsApp. Our movies are original stories, true life stories. Yes, and our movies will nkuzi ga-enyere gị aka ịghọta ihe niile anyị na-akọwa n'ọdịnala etu ihe si mee. Eche watch our movies, ma watch ya na channel for evangelization na inye update. Then eche watch our movies, gaa na my YouTube channel Ugochi tubelu movie productions. Ebe a ka ị ga-watch our movies. Daalụ. I am go lots of movies there and more are still coming. Then ka anyị gaba n'iru isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa akụwago m ya. Ọ ma eto ogologo nnukwu mana ige ntị ịghọta ihe. Ihe nji bịa ka nkụzi ahụ maka na ama nnọọ bara uru and ọ ga-save lives. And I'm busy these days since last week till now. I'm very busy. Yes, meeting after meeting. You know why? Because na n'ihe ukwu mere na oraifite. Yes. Enwere legal battle and a battle for 18 good years concerning kingship na oraifite. Yes. Ndị ọdịrị ọrụ ji echie igwe. Mana a na-anụ ọgara 18 years legal battle led by our illustrious son in the person of Barrister Chus Moma, SAN, son. So, an annual for 18 years. Now, the battle has been won. My village, village, Ezumere, won the battle. So we are on the process of crowning our Igwe elect. And in that process, I Ogbuefi Eze-Ana Ugochi tubelu isi the arrowhead na ihe gbasara bụ crown of the new Igwe. Then I'm the planning committee chairman. So I know we meet in daily basis. Today by 4 p.m. man on the na meeting venue for the meeting. You gotta go. I'm gonna game very soon. Oh, so I'm busy. Man, I am you work that time. I'm for my was at the rose or the Naniba. Makana actually cotton them mother what I hear about the Nanibo. What I came when Madame Medechobia. Gene Balose. Alosebo alokose. Alosebo ihe ribe. Mmanya loke chukwu abotu maka ọdịmma nke obodo na nke ọdịmma nke ụmụnna dị iche iche. And nkwuo na-enwere purpose eji wee kpọtụ alụsị ọbụla n'obodo dị iche iche. Na ihe eji kpọtụ alụsị a na ihe eji kpọtụ alụsị nke ọzọ abụrụ ofu. Na-enwere missions. Wee maalụ ihe ọmụmatụ maka ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji amatụ bụ ichefu ihe nkwuchite atụ mmadụ. Wee maalụ ga-atụ sị ga-etu a ndị ụka ka m nwere nkụzi ndị ụka wee kọwara ya ka ịghọta maka na mmeji ihe ma maalụ ga-atụ ihe ịmaghị. Na-enwere ndị ụka gwara anyị mgbe anyị na-eje ụka Rom. Na-enwere 9 choirs of angels ọkwa eziokwu. Na-enwere cherubim, seraphim, throne, the angels, the archangels and rest of them ọkwa eziokwu. Akwakwala anyị na ọrụ ndị a niile eme gịnị dị iche iche ọkwa eziokwu. Etu anwa ka m mechikọwala gị ihe gbasara prosperities and powers. Ekele ọrụ eke. Now, enwere the work of the elemental beings and the mystics and the spirit beings. Yes, enwere the work of the entities of powers. Enwere the work of the elders. I kpọrọ ndị ichie. Enwere the work of the primordial beings. The throne of grace. Well, Bakobesia, Yotaria, well, losing a divine throne.
bụ the throne of the Almighty, the unmovable mover, onye ike niile si n'aka ya abịa, chi nke ukwu a nke kere ihe niile. Onye abụ chi nke ndị Igbo na ọdịnala Igbo na-efe. Ịghọtara ya? Ndị anjelu nke Chukwu ndị ọzọ bụ ugwu ka anyị na-akwanyere ha. Ịghọtara ya? Anyị anaghị efe alụsị. Ndị aghọtara ya bụ na ndị aghọtara ihe how things work. Ịghọtara ya? Ọ bụrụ na mmadụ na-ekwu n'ihu alụsị wee na-ene alụsị anya asị na ọnya nwa bụ Chukwu okike kere elu ka ana, mmadụ onye a na-eme mistake. Ịghọtara ya? Ọnọdụ ka onye amị, yes, nọ n'ihu gị. Ịghọtago? Naturally, the work of onye army is to protect the integrity of the nation. Ọkwa eziokwu? Etu anwa ka arụsị si wee nọrọ for the protection of the ụmụ mmadụ. Ịghọtara ya? Ka o mee sure na enwere law and order. Ọkwa eziokwu? Now, mgbe ị na-enye onye amị ịfụrụ n'ilo nọ n'ọrụ ya na-enye nsọpụrụ maka n'ihi na ọ na-represent the federal government because of na onye kachanụ n'obodo họpụtara ya. Ọ bụrụ niile efe efe, ọ bụrụ onye abụ n'ofufe. Ihe bụ ofufe niile efe efe bụ jee gụọ n'akwụkwọ Deuteronomy ebe e kwuru, ebe m kọwara gbasalụ iwu nke Chukwu. Ekụzigo m iwu nke Chukwu from iwu nke mbụ to ruo iwu nke 10. Wee kọwara gịnị bụ worship, gịnị bụ veneration. Wee sị gị na asịrị ga-enwe nna Chukwu ọzọ before me. Na-enwere Chukwu ọzọ before me. Don't have another God before me. Ihe ọ pụtara bụ na ime enwe onye chi nke ukwu, onye iwere n'onye akarịchara ka elu ka ana before Chineke. Ọ bụ ụfọdụ na-efe ego. Now, if you love money to the extent that you can kill for money, you are worshiping money. Because you love money more than God Almighty, who created heaven and earth and asks you not to murder. You know that? Ụfọdụ nwere ike like one ma ọ like nwunye ha karịa Chukwu. Ịmara nwunye oke ị na-efe mgbe ahụ, mgbe nwunye nwere ike isi gị jee gbuo mmadụ. Ịghọtago? Mara maka ihi ofufe ị na-efe nwunye gị, ị gaa to the length of igbu mmadụ maka ihe na nwunye gị si gị gbuo. You are worshiping your wife indirectly without knowing. So ihe na-achịkọwara gị bụ na onye bụ Chukwu bụ chi nke ukwu, onye ike niile si n'aka ya abịa, ọsụ ya ka a na-efe ofufe. Ihe a na-emela njelu nke Chukwu alụsị bụ ịkwanyere ugwu. Example, if you have any privilege to go to any His Royal Majesty, Royal Highness Igwe, ma ọ na-ije n'ihu gọvanọ, definitely you will genuflect, you bow. You understand? His Excellency sir, Igwe, ụtụtụ ọma. Now, that thing he made does not mean in a fear. Ịghọtara ya? Maka na ọ bụrụ na Igwe ma ọ gọvanọ gwa gị jee gbuo mmadụ, megbu mmadụ, ọ bụrụ na ị nwere conscience. Ịghọtara ya? Mana ọ bụrụ na Igwe ma ọ gọvanọ gwa gị nke dị mma, ihe eme ya. Yes, maka na onye nọ n'ọtọriti bụ mmụọ chiri ya. Ọ bụrụ by power. Mgbe ọ ji chịkwa mmụọ ewepụ onye a n'ọtọriti. So ihe na-achịkọwala gị bụ mgbe ọ bụrụ ndị ụmụnne anyị Yoruba na-abụrụra nkadịrị, oke na-aba awụ eke arụ ọba awụọ bịa aka n'ikpere ya. Ọ does not mean na worship dị baba. Ma ọ bụrụ na onye ugwu ya afọ ala ji, oge a zụtara mgbe nọ n'ugwu Awụsa, ebụta esi ara nkadịrị sa. Na nkadịrị bụ ekene a na-ekene nnukwute mmadụ karịrị ala ji. Mgbe ebe awụzi dan kelere nkadịrị sa, does it mean you are worshiping him? No. Mana ihe niile a wọkwa ofu gbanwe na ebe awụrụ ya ka ị na-agba awụkwa n'ihu alụsị. Ihe dị mkpa bụzi gị nwee ma na mgbanwe niile na-agba awụrụ onye a ị na-worship ya dịka Chukwu. Ọ sị gị gbuo mmadụ ya egbu. Ịghọtara ya? Chọrọ nke ịghọta ya ọfụma. Now, mgbe ahụ ị na-agba awụrụ ya does not mean na ọ bụ Chukwu kama na ugwu ka ịkwanyere ya. Mgbe gwa gị na-enwere ụzọ ịkwanye ugwu ịtọ dị na-enwere udulia ugwu anyị na-akwanyere mmadụ ibe anyị dulia. Na-enwere ugwu a na-akpọ hyperdulia. Hyperdulia bụkwa nke kadulia. Ugwu abụ ugwu anyị na-akwanyere entities of powers. Ndị Katọlik ya agwaghị n'ụdị ugwu a na-akwanyere ndị senti na nne ha dị asọ. Ịghọtara ya? Ya ka a na-akpọ hyperdulia. Then o nwere nke a na-akpọ latria. Latria bụ total worship.
chukwu na mmadụ arịa eri otutu ya ịghọtago nyanwa bụ dị ọmụvebụ mụva so ọ chukwu ike niile si n'aka ya abịa alụsị bụ chukwu okike nyere ya delegetiri ya ka ọ na-alụ nka ma ọ bụ na-alụ nke ọzọ ka m kụwaziere gị etu ndị be anyị si kpọtu alụsị mgbe gburugburu obodo ọbụla nwere izin eji kpọtu alụsị ije gee patụ nwana ya afọ ebe m kọwara gị na be anyị na-enwere arụsị a na-akpọ ụlasị alụsị nwere mmiri wee gwa gị na arụsị ahụ akpọtụ ya bụ alụsị mgbe ndị agbata obi anyị na-achọ ka abịa chụpụ anyị na awa inheritance na narị ndị nna nna ha wee sị mba na ọma eme n'ihu ha wee kpọtuo anjel nkere Job ọ bụrụ ndị ụka sị nọfọ ndị rank of the archangels wee kpọtuo ya maka na ụlasị wo is a masculine deity wee kpọtuo ụlasị anwa oke kpọtụchazi ụlasị anwa wee wube nya bụ ụlasị tidi ya ọfọ tidezi ụlasị ahụ ọfọ ụlasị na-abịazi kpọrụzie ndị njelu nke chukwu other beings from the light region ndị ya na ya na-alụkọ ọrụ alụsị ewubere ọfụma ewuwecha ya ọfụma ọbịa oje wee kpọrụ akpụ ọkalete akpụ ndị mmiri abụrụ alụsị adọrọ adọ alụsị dara onwe ịghọtara ya alụsị dara mmụọ dara onwe etu anyị si wee ma ngwu ma akpụ ndị ichie ma akpụ ndị mmiri maọbụ kedu ga ha ọjị and rest of them ndị arị akụ ya akụ arụsị na-adara onwe mana bifo arụsị adara onwe arụsị ndị adara onwe ọmmụọ na-ebute ọmmụọ a na-akpọ the salamanders ndị na-alụ ọrụ n'ikuku ha na-ebu ya ha ga-adị ka asị n'ọbedị ga were mkpụrụ ọjị ha ya eje kụsie ebe ha chọrọ ka ọ darị akụ ya akụ ọ na-adara onwe ya like mgbe nna m nnukwu nna anyị mere dibịa mechaa dibịa nna m pụtara nna m emere dibịa den ngwu dịgasị na be anyị egbuo ha ncha niile ọntụsị na enye ha dị eje ụka ma anyị nwa bichara nwụọ many years over 10 years nna m nwụrụ ngwu a maka na enwechara ya mụọ ya ọkụ mụọ akwara ya ọkụ ngwu kwụsị ọ dị apụtasị mana mgbe m bido mebe dibịa bido chụwa àjà kpọkwuo ụmụ mmụọ gwa ndị ichie ha ritọn ka ha kwudoro n'ihu ọrụ ngwu anwa egburu egbu many years ago return back in front of my house even at the temple ya afịa return back amụwago m ya akwa white wee activate ya ịghọtara ya so onye na-achịkọwala gị bụ na mgbe ịdọtụrụ mmụọ from the pure region ọda m dị mmụọ ndị ọzọ from the similar pure region wee follow then ka nkọwaziere ihe ụfọdụ ndị mmadụ mere mana ana m achịkọwara na mpụ na ọtọ na ụfọdụ ndị mmadụ mere in the name na-ehibe alụsị bụ abụrụ ka ha mere ụfọdụ owo purely ọgwụ ka ha gwọrọ ka nkọwara ihe bụ alụsị a gwara m gị na ọ bụrụ na ichi ihibe alụsị from the pure region ị need a sacrifice any human being because na mgbe ọ bụla ị metụrụ aka n'ọbara anyị wụ ndị descendant of Oriri wee gwa gị na ọ bụrụ na ị metụ ha n'aka n'ọbara na ị ga-akwụ alụ irrespective of how pure or noble intention ị nwere obodo nwere ike ịsị gị na ya ọ because of ihe nwa ma ọ bụ na anyị nwere invaders na-abịa anụso ha ọgụ dị afọ ha wee ofu onye n'ime ha wee were ma ọ bụ na anara ha na ha ma whatever ofu onye n'ime ha wee jekpọọ nnukwu dibịa kara aka dibịa gwụwarụ ha ọgwụ gwọchaa ọgwụ ha wee were ada ha nwaanyị wee gbuo ma ọ nwa ha nwoke gbuo ma ọ nwa ha bụ virgin gbuo n'ime ọgwụ a gwọrọ agwọ na ụdị ka ọgwụ a wee na-alụsi ọrụ ike mgbe a na-egbu na nwatakịrị aga na-ekwukwa okwu na-asị na onwere ọkụ ife ya mere na aka ya dịka ọchakịrị ihe unu na-emere ya etu a obegide arịrị niile ahụ ụfọdụ enye ya na ndụ ihe a ndị a mere ụwa ọgwụ ka ha gwọrọ ọbụrụ arụsị ka ha hibere kama na o nwere ebe ọgwụ ya nọrụzie ha ebido fewe ọgwụ anwa ha nọrụzie ebe ahụ ha na-ebenedete ọgwụ anwa emekọtazie etu anwa o nwere ike mere years to come ịma na ọgwụ na-ebu ebu o buzie ebuo a na-akpọ ya alụsị mana arụsị dị etu o nwere ihe eji amụ ya na ọnwụ na ị nwere anya mmụọ enwere ihe eji amụ ụdị alụsị anwa ụdị alụsị anwa bụ ga na-alụ ọrụ ọjọọ achọghị m ịkpọwa obodo afa mana o nwere obodo ụfọdụ ihe eji asị na arụsị ha na-eme ụfọdụ bịakwụzie ha dutere ha gwọrọ ọgwụ tii ịghọtago abịaghị asị na arụsị nwa na-eme nke ọ na-eme nke ọ na-eme nke mana ọ bụrụ original plan of the ancestors ndị hibere arụsị anwa ịghọtara ya so arụsị ọbụla ehibelụ wuti ọbara mmadụ esiliri ya is not working from the pure region because the act is wrong. Ọgwụ agwọrọ agwọ ịghọtago and na agwọrọ ya for the fact na commit go crime
committed dastardly act to see that ọgwụ. Ị ma na onwe ndị na-aha gwọcha nke ha kpọọ dibịa agwọcha ọgwụ, dibịa jee ka ọ na-ejikwasịa dibịa aka gbuo dibịa wee tinye n'ọgwụ ahụ. Ịma ihe ụfọdụ ji eme ihe bụ ka emee ya ka ọ ghara inwezi dibịa ya agwọgharị wụdata ọgwụ, maka na ama na dibịa agwọrọ data ọgwụ nwere ike ịnọkwa na ndị nke gwọghasịa dị ọgwụ, ịghọtara ya, ma o mebie dị ọgwụ. So dibịa nwee ike lụchaa ọrụ, ọ na-achọ ka ọ na ha agbachaa n'izu, eme gịnị, ekechie ya, tụọ ya n'ọgwụ ahụ, kpochie, si na alụsị. Ihe niile abụ wickedness of people. Ihe abụ the original intention. Agwara m gị na ọ bụrụ na ị nwere ọfọ o nwere ndị bụ naturally mystic in nature. O nwere ndị bụ ndị akpọrọ ọrụ n'ụzọ pụrụ nnukwute iche maka ụdị ọrụ dị etu a. Onye dị etu a ya n'idiro mmadụ ka o wee gbọtuo alụsị. Ihe dị etu a n'idire bụ iweta ihe ndị enidiri depending na mmụọ a chọrọ ịkpọtu. Nwee maatụ na ọ bụrụ na onye chọrọ ịkpọtu mmụọ from the light region for peace, ọ gbadogo na nzu na-edo ya adị ya. Ọ gbadogo na ụmụ minor thing like ego ayọrọ and rest of them ga-adị ya. Ihe dị mkpa bụ ike nkwubi okwu so that particular leader na-akpọtu ya bụ mmụọ. Okwu bi okwu n'aha Chukwu okike tie ọfọ n'ala, kwuo nọọ ihe dị etu a, kwubie ọgbụgba ndụ ọ chọrọ ka ahụ ibodo ụbọchị anwa, kwuo ihe a chọrọ ka mmụọ a na-alụ ha, kwuo ihe mmụọ a chọrọ mmụọ ha ga na-enye mmụọ anyị return. Okwu bie tie ọfọ n'ala, achụ àjà, ọ bụgoro oke ọbara nnekwu ka egwu, ọ ga-adị ile. Ihe mere o ji dị ile bụ na the purity and the sanctity of the bearer, the isi mmụọ. Ọ bụrụ ide egbu mmadụ. Ọnwa ọdị ndị na-eji gwọcha ajọ ọgwụ gwọ oke ite eti ihe mmadụ ma ya etọ ya rụọ ọrụ. All the purification of the person, the leader, ga-eme ka ọ rụọ ọrụ, ọ bụrụ igbu mmadụ. So arụsị ọbụla ewubere n'ụdị a adịrọ pure. Ịghọtago, arụsị ọbụla ewubelu wuti mmadụ adịrọ pure. Mana ọ bụrụ na akpọtụrụ mmụọ, ana m achọ ịgwa gị ka mmadụ ga-atụ ụzọ. Reverend Fada Galiki na-aka ụka wee were ike okwu ọnụ asị na-ekwukwu okwu odudo dị asọ na achịcha ama abụzi achịcha, ọ bụrụ ọbara arụ Kristi, na mmanya ama abụzi mmanya, ọ bụrụ ọbara Kristi. Ihe awụ okwu biri site n'ike okwu ọnụ. Obelivuo na ya akpọtụgo Jizọs ha chi ha, ọ bụrụ entity of power, no obelivu no divine na chi ha ka ya na-akpọtụ. So ebe ọ bụ na o kwetara na ekwuchi okwu a na chi ya gbadatago, ana m achọ ịkwa maka na ọma ike dị n'ike okwu ọnụ. Our forefathers ma ike dị n'ikwu okwu ọnụ. So no nwere eweta some flowers, some leaves na ihe nzu na edo na ihe ndị ọzọ na ose na ihe ndị ọzọ eridirewo bụ natural thing. O jide ha na-eti ya na-ekwubi okwu kpọtuo mmụọ na mmụọ agbadata. Ị na-egburu mmụọ anụ, mmụọ a na-achake. Ihe a bụ the angel of peace, ezigbo mmụọ arụsị akpọtụrụ akpọtụ for dị mma. Ọ bụ je na arụsị achọrọ ka ọ na-achụ ndị amoosu, ọ bụ ọzọ na-egwa gị na ihe dịka ihe osisi inyi maọbụ ihe si n'inyi ga-adị n'ime na ihe ndị ọzọ, maka na arụsị na-atrakta ihe dị similarity. So ịkpọtuo mmụọ anwa, ihe dị ahụ ịkwakọbata ga-editamine ụdị mmụọ ihe akpọtụle ya. Mana o nwere ndị na-evo n'uche nke aka ha. Ka m gwakwara gị atụ ihe agba echiche mmadụ. Mgbe Abraham megide ọchọ ka o jee gbuo nwa ya, ịghọtara ya, mana Chukwu okesi ya mba, amerụkwana nwa ahụ jee were ebunu chụọrọ m aja. Had it been Abraham succeeded, ndị mmadụ ga-asị na Chineke sisi were mmadụ chụba aja. Ma ọ dat Jefat nke sịrị na ọ bụrụ na ejecha agha, ọ bụrụ Chukwu gwara ya na onye izi kpọrọ ya agha isi ihu na ejecha agha bata na ya sacrifice that person. O jecha agha bata, onye izi bịa kpọ ya iru wee bụrụ adị ya nwaanyị, o wee je gbuo adị ya nwaanyị. Dozi ibi nda Chineke sọpọtụrụ mmadụ gbuo adị ya nwaanyị. Ihe niile abụ ihe emere na erọ. So ọ bụrụ na enwere arụsị obodo ọbụla in their error because of their elders are very wicked and senseless, decide there to kill somebody in order to activate their selfish desire, what they did is still evil and remain evil, and they cannot represent Igbo spirituality. Quote me anywhere. What they did is they activated of. So ihe na-achịkwara ụlọ nwere ndị mere awụ activate ịtago were ọgwụ na-egbusi ndị mmadụ si na arụsị na-egbu. Asọrọ m na arụsị ya na-egbu mmadụ, arụsị na-egbu mmadụ, mana arụsị nwere proses. Mana ịfụ ha na nke ụfọdụ na-abụ omengwa mgba ayọtago
mmakpa obodo afọ ụfọdụ eme asịzi buru ebịa arụsị nwere proses rime na arụsị nọ ka mmadụ chọrọ okwu ije tinye okwu na court ọ ya aga the whole process na-enye final verdict ịghọtara ya arụsị na-eji follow process ọ ya contact arụsị sochi gị complain o ihe email kwuo why you deserve ka nwee mpịawa azụ dị etu a because of what you have done then arụsị so gị na arụsị be nna gasị yes na nwa ha na ikpe mara ya na o deserve ọnwụ ọ ga-efuru normal process mana nke ndị dị ọgwụ a na-eme ha bịaghị eje na-akụ ndị mmadụ ọgwụ were ọgwụ na-egbusi ndị mmadụ ịghọtara ya emetazi ọgwụ a mee ewerezie nri na-agbụ na arụsị mere na-ewetara arụsị aja afa arụsị na-arụ ọrụ mana arụsị ji nwa ya ede ede ọ ga-ejije ogwu jide ọfọ ịghọtara ya then nke ọzọzi bụ o nkwara ndị na-abụ ọ bụrụ na ha bịa wuri nọ n'isi mmụọ maka n'ihi na ọ bụ onye aja obi ọ bụ onye obi agbọ ime ihe ọ ga-eme olu ojeme ọtọnọ and omegha na ọtọnọ mmụọ anwa data njelu nke chukwu nọ na okwu mmụọ anwa na-edi peace justice ihe ọ ga-emezi bụ arụsị ahụ agbakwudo azụ ọnya ka ndị mmadụ na-akpọ na-egburu arụsị egwu oluzie ọgbara gị ihe ọ ga-eme ihe arụsị anwa na-asọ o mee obizi ụdị ndụ anwa arụsị ahụ agbakwudo ya azụ o dozie gwọtazie ọgwụ werezie ọgwụ na-egbu ndị mmadụ were ọgwụ na-eme menetens were ọgwụ na-eme menetens ihe o ji agwọ ọgwụ niile agbụ ka ego wee na-abịa ka arụsị ya na-ewu ewu ka o wee na-eme nke mana ihe niile ọ na-achọ gị na-ewu ego ihe niile ahụ ọ na-emewe intention ya bụ to make money ịghọtara ya mana ezigbo arụsị andị ihe uzuo data ụdị arụsị ahụ ọgwụ ka agwọrọ kpọọ ya arụsị ma ọ bụ na onye a jere gwọta ọgwụ tinye na arụsị gbuo arụsị dịbe na arụsị egbu weruzie ọgwụ wee na-arụ ọrụ ma ọ bụ na arụsị ehibere in ignorant ọgwụ agwọrọ agwọ ka nwadiri onwe iche na ụfọdụ ndị mmadụ ji ọgwụ wee hibe arụsị ha does not mean na o nwere arụsị dị natural. I can tell you ọ bụrụ na ị nwere oke na-ebu ka mesi gị ọ bụrụ na ị nwere mystic in nature believe in me ọ bụgoro mkpụrụ nkwọ ọ bụgoro hardstone mkpụrụ ịnọ ka ị wetara debe ebe a wapụ ọjị kwubie okwu gbuo anụ na ya kpọọ mmụọ sị mmụọ bịa abanye na ya mmụọ ya abịa maka na ike dị n'okwu ọnụ ịmara na mmadụ ka ibie so enwere ndị nwere the ability ịkpọpụ ezigbo mmụọ a na-arụsa ezigbo ọrụ mana mgbe ije gbaa ọbụla iji eme ya ọ bụrụ ọgwụ agwọrọ agwọ ịma na ihe have deviated so ihe na-achịkọwara ụmụ ibe bụ ndị niile aja egwu ajọ ọgwụ ma ọ bụ ji egbuo arụsị ndị gboo gburu ji egbuo ya egbuo maka na o nwere ike ofe ilo na arụsị anwa na-eteki time before ogbuo ọ chọjie ngwa o jeje mee ife arụsị a na-asọ arụsị agbakwudo ya azụ okpuo arụ ndị mmadụ na-akpọ ikpu arụsị o kpuzie ya o je gwọtazie ọgwụ ka o wee na-eme sharp ihe ahụ niile onye a na-eme mgbe agba ọtọnọ ọ bụrụ mmụọ dị iri obicha ndụ ya ọ bụrụ na onwe esosesọ onye ga-anọta that place onye a je gbaa afọ ịfụ na a ga-akpụ alụ na okwu arụsị anwa maka ọtọnọ the predecessor mere ebe ahụ ihe ọ na-eme we ọtọnọ and ihe ọ na-eme cannot represent Igbo spirituality. So ihe na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na mmadụ mee ọtọnọ ekwunyezie na-etu Igbo si eme ọ bụrụ eziokwu Igbo na-asọ nsọ Igbo ọchụ so onye ọbụla gburu ọchụ in the name of Igbo spirituality is wrong. ịghọtara ya mana ọ ma stop gwa some people dị diabolic ije mee ihe ọjọọ but what I'm telling you that those ndị anwa na-eme ihe ọjọọ does not represent Igbo spirituality. Ihe na-akọwa etu a ka ọ dịkwa ndị pastọ onwe pastọ je na-eme ihe ọjọọ does not represent the core Christianity because I know I have read so many spiritual books. O nwere okpukpere ọbụla sọpọtụrụ igbu ọchụ ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ịghọtaghị ihe akọwalụ gị na-enwelụ arụsị ewubelụ n'ụzọ kwụ ọtọ arụsị ọbụla na-ara achụrụ aja na-eri mmadụ a na-eji mmadụ efikwa is not for the light religion go to me anywhere mana minus that one enwere ndị bụ ndị ewubelụ n'ụzọ kwụ ọtọ maka ọdịmma mmadụ niile ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka a gbara gị afa mmiri eri send alụ meseji na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78
37672 ya gazie n'ọfọ. Ịnerecha anyị metụ aka na share button.